ajụbugo m na-ese mana ife a bụ maka ndị bụ na fa joinụrụ m mgbe m bido si na-asị unu ka ekwanụ ndede adị m sure unu na-eme ọfụma daalụ sọ daalụ ndeju na-eme oyi na-eme oyi na-emego ife kwuru ka a na-eme ada otu akụ kwesị isi wee dị so na-asị unu daalụ erutego m na vote kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo adị n'anya ifu na ụbọchị na-emezikwarapụ yes so adị m sure na ife niile planụ na ị na-eme n'ụbọchị nke taa na ị na-eme gbadosi ha ncha ọ dịka ma na-emecha tụtụrụ unu obere ebere ịghọta unu na-adịzilezi ụfọdụ n'ime unu anyway ọ bụrụ mmadụ niile so adị m sure na ife ọbụla ị planụ na ị ga-eme n'ụbọchị nke taa na ị na-eme na-asị gị daalụ daalụ na ọ dịrị izi ada onye dị ndụ bụ onye gbaa first inwe arụ isi ike na Chineke ije na hospital efu na ọrụ aka Chineke nna na ndụ gị na ọ dị ebube so ife ọbụla ị nwere ike imenwu ka ị wee mee keshọn idie disappoint onye nye-ege ndụ mebia gbasiwa mbọ ike atọlatọ 9 bad pass chụọ ife afọ ga-eri maka na agbaka m mbọ bụ ego nni mana ife anyị na-ekpekwa ka ọ hapụ ebu ka anyị si wee pụọ n'ụtụtụ ka anyị ga-esikwa wee bata n'abalị empty you go empty you come back ọ dịrọ mma so ị ga-atry nọ jisi ike ama m na ọ dịrị izi mana ka ị na-emechapụta something akụzi ọ bụla ị nwere ezinụlọ a na-asị oke na ọ na-atry kwa na ọ na-anwụ ike ya obere Chineke nna gọzizie gị ọ bụ na ị nwee ezigbo nwaanyị ịmalụzie dat na ife niile iyọlụ Chukwu na o mezugori gị because the worst thing ga-eme nwaanyị bụ inwe worst thing ga-eme nwoke bụ inwe ajọ nwaanyị ị nwere a good support system anya bụ the worst thing ga-eme gị. Alright, so today ajụjụ ka m ma ajụ because o nwere ife nnụ amachara m aghọtachara m dị akụkọ ọfụma so ma ha akọnwụ dị akụkọ because aghọtachara m but according to ife nnụ na a girl poisoned colleague ya n'office out of jealousy and the worst part bụ na onye nke a poison bụ onye nke poison ụzọ wee bido rụwa na the office. Onye nke poisonere mmadụ bịara ọfụ so onye nke ọ poison bụrụ gịnị bụrụ onye bụ ụzọ wee bịa na the office. Ajụjụ m taa wee bụrụ kedu ife na-akpata people ji poison colleagues? Ọ bụrụkwa na nwoke ka unu na-azọ, ọ bụrụkwa na ego ka a na-azọ, ọ bụrụkwa na anị ka a na-azọ. Kedu ife ya akpata mmadụ poison and ka anyị ga-esi avoid at this because at this point ma na-ajụ ebe ịma na life gị dị at stake, why not resign? Why not resign? Ụfọdụ ga-asị m ọ na-resign kwa n'ebe ka ọ ya ejeje chọta ọrụ adị na Nigeria. Ọ na-resign kwa n'ọmụkwa n'oge eru nke poison ya. But ajụjụ m bụ today, kedu ife ga-akpata mmadụ ga-eji poison mmadụ ibia? Kedu ife ya akpata ya? Because na ya bụ ife mgbe m nụ ya bụ akụkọ ike gwụkwa m o because anything ga-eme m poison mmadụ ibe m ya o ga-eshikwa ike amarakwa m na ego eru but this is the world, the wicked. Ọkwa mbọsị a ka anyị na-ekwu maka yesterday ka anyị na-ekwu maka nwanyị na nwoke all wickedness. Ihe niile bụ wickedness because if it's not wickedness ka ị ga-esi wee mee your spouse that kind of a thing. Ọ bụ na ọ bụrụ wickedness ka ị ga-esi enwe obi poison onye marọ na ịbịara ọfịs ime itie ya unu alụba ọrụ ijirizie out of envy, jealousy because ebe ihe gbakwa m ofekwa m arụ nghọta o makwa asị ofia m arụ nghọta because amara m ihe a ya eme ya bụ ihe ofia m arụ nghọta. So ajụjụ m taa bụ kedu ife a ga-eme ụdị ọnọdụ a? Kedu ife a ga-eme ụdị ọnọdụ a? Because ọ bụ na o nwere onye o kwere nghọta imekwe ka nghọta o nwerekwa anọkwa mụnwa na onwe mba ntị Chinazụ onwekwa ife mma. Ihe nọ na ya bụ gịnị ka unu kọwalụ m ife otu ọbụla o si n'ala dị unu eme ka mmadụ mụnwa na onwe m nwee ike ịghọta. Because ihe m aghọtara ọka ka mmadụ ga-esi wee enyi ya obi iwefuta obi poison because of job
ma kpọọ ya ọ title ka promotion ka ọ na ifili na onye a na-eme ọ ghọtachara m dị akụkọ ọfụma but ihe ọbụla aka ahụ pụtalụ ọ pụtalụ that not like ofekwa ma arụ nghọta mana otu ọbụla o si na dị kpọọ m na 07060485853 07060485853 ma kpọọ m na 09155708347. Hello, ka ime ka afa gị na ebe isi akpọ m? Nancy from Enugu. Ngwa gaa n'iru nnọọ. Asụ onye bịara ọfụ o. Aghọtara m ihe ị na-ekwu. Daalụ so. All right. So na chịkọtala that na oke ọchịchọ, jealousy na oke ọchịchọ n'ọfịs. N'ọfịs anaghị asịkwa na ihe family ma ihe ndị lovers ma marriage no adọ nwanyị n'ọfịs
Hello? Hello? Keke ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Eze Imo nnọọ. Keke nwee ike ime n'ọfịs now. Avoid ya. So, ka ihe mmadụ nwee ike ime n'inotice such thing? Mm-hmm. Hmm. Daalụ. Nsogbu adịrọ, daalụ sọ. Nsogbu adịrọ, ha na-anụ olu gị. M ga-akwụ m ụgwọ kọmuniti ahụ mepere ebe a one day ncheta unu ga-ajụ na ebube n'anya. Alright, 07060485853. Kedu ife mmadụ nwee ike ime ka ọ gbanarị ọnwụ n'ọfịs? Ọ ife nna ajụ taa. Ama ya anyị na-amacha kọstis. Ọ ife kpatara ya, no problem. Ịgwacha m kedu ife mmadụ nwee ike ime? Ọ resign because onye a na mmadụ na-aba abụrọ friends. Nke nnụrụ ha abụrọ friends according to the story. Mana ọ dịcha home clear. According to the story, ha abụghọ friends. So, but the issue bụ kedu ihe mmadụ nwee ike ime ka ọ gbanarị ọnwụ? Ọrụ ka ị bịara ịrụ, hustle ka mmadụ bịara ịhustle. Eburuzi ozu ya bụ n'ala ndị be ha n'ihe nwa ha galu city just left home to feed home, batazie ọ bụrụzie nnọọ ozu nwa ha ka ebuwe na. Kedu ife mmadụ nwee ike ime ka ọ gbanarị ụdị situation a? Hello, good evening, ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Mmesoma nnọọ, daalụ sọ. Daalụ. Oh, yeah. Onwe ihe ibu n'obi anyị nwee ike imenwu ya. Onye a na onye a bụrụ friends, so they are just colleagues n'office. They're not friends.
Hey. Hmm. Ọ bụ na anyị niile amụrụ ife anyị eme situation biko achọrọ m ka unu ya bịara ebe a sensitization yọta anyị ga-esi wee kpuchita ihe a bụrụ iziokwu nke nna ume na Lagos. One guy, ọ dị ka weekend ahụrụ m asị nọ na zobo fata aghọtara m na zobo ka o si nwụta the tin enyere ya zobo n'ọfịs kenekọ kenekọ aghọtara m ka echekọnya bụ akụkọ ọ bụrụkwa ihe ọfịs. So this situation of inwe colleague ọbụna the colleague ịma na ụmụ nwaanyị can pretend abụ nwaanyị we can pretend so we get the girl sef na onwe ya ama akwụdị na situation kedu ife m ga-eme ọfịs emi hello blim ke ka ime afọ gị na ebe isi akpọ m blessing from New Haven no ọrụ adịkwa gị nke na stand otu a alright gaa n'ihu ee mm. Mm-hmm. Amen. Oh. Dị nwayọ nwayọ ji nwayọ ji nwayọ ji nwayọ ji nwayọ hmm. My sister hmm. Ike gwụ. Kekwan na-aga n'ihu because ejide ya na mana before ọ dịgo late camera CCTV ike gwụ ike gwụ ike gwụ ike gwụ hmm. Hmm.
Ajọlụ njọ. Ajọlụ njọ. Daalụ. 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 Eziokwu mgbe m nụkwa the first thing gbata m n'obi masị m na this era mmadụ na-abịa bịara hustle na this economy bad economy a ị ga-efesi godo your front rụba ọrụ ma ka ị ga-esi develop onwe gị na ebe ị na-arụ ọrụ mmalụ ka ị ga-esi wee ife ọzọ inwe ike imenwu ga-enye gị ego ị na-achọ onye na poison inwe time nwee ego ijego poison. Hello, ka ime Okechukwu nnọọ gaa n'iru. Ama ka a ga-esi avoid yeah. Ike gwụ. Daalụ sọ. Daalụ. Ike gwụ. Unu anụgoni ya ihe aga ọ bụ na ijewe ọfịs iburu gịnị iburu flags mụ ọba ntị Chinazọ ya bụ na ndị ketekwe poison n'ụwa. Hey Chineke nna m mụ ibu flags na-agbachacha aka ekpe like o nwere ihe na-afịa m arụ like inconvenience mana anyị nenekwa anya ịfụ na ndụ gị dị at stake ịmarụtụkwa nke karara gị mma ibu flags jee ọrụ ka onye nwụ n'oge gaa inyi so gụ amazụkwa. Hello, ka ime
Joseph nnọọ gaa n'iru. Hmm. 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 Daalụ. Daalụ sọ. And the truth bụ na obodo anyị a dịka onye na-akọ ọzọ tọọ ka ị na-anọ na-akọchapụ nke a na-asị ka ndị mmadụ mụta from it nke ka nke ị na-akọ because anyị na-echekwa na but anyị afụgo that na ọzọ eme na ọzọ eme na-abụ ọkwa maka obodo anyị ahụ ọzọ eme na-abụrụ maka obodo a. Hello, kekwan ka afa gị na ebe isi akpọ m. Alright, anọ m live on YouTube na YouTube channel anyị Vote Odenigbo. Agwago m nke akụzigoro m nke esi eji na Vote Odenigbo na YouTube. Yes, ọ bụ na ịchọrọ join anyị live. Anọ m live now on YouTube. Asa ka m ga na-esi na anọ, m ga na-anọzi live no these days. Ọ bụrụzi ghọta everyday, but so na m anọghọ live, ịma na ịma na o nwe ka ọ ma dị. So o gosipụta that na mgbe ọbụla oge niile mma na anọ live now. All right, so 0706048585 and of course, you know, live. You have to engage, contribute, to like, yeah, share, and then what can deny when he can and me. Hello, Kekime.
Nnenna from Abakpa, no. Ganiru. Mm. Nebogi. Daalụ sọ. Ike gwụkwa o. Iburu nke otu, iburu nke amarụkwa m mmadụ one dị ka mbọt. Ihe na-akụ ibu flags ebu a na-ekwugodo si burugodo ofu 1 square meal wee ya ebu ụtụtụ. Biko no ọ dị funny mana ọ dịrọ funny because mmadụ ka a na-aya. Mmadụ tụrụ mmadụ ka a na-aya because ị ga-eji obi gị niile na open mindedly na-abịa ọrụ not knowing that na mmadụ nọ somewhere na-enene gị from head to toe. The only thing onye ahụ na-eme imagine n'isi ya bụ bad things. Otu ọ ga-esi wepụ gị na this earth, otu ọ ga-esi wee wepụ gị, otu ọ ga-esi wee memina gị. Kedu ka mmadụ Chineke kere eke ga-esi na-akpa ụdị agwa? How? Kedu ka esi? O nwere some certain things ma adị aghọta I need ikuziri m. Hello? O nwere some certain things I need ikuziri m because kedu ka ndị mmadụ si nwee obi osi ife na-aga unu n'obi ihe ọjọọ kọnụ na-amara na some of us nọ anyị amara na ife ọjọọ bụ ya. Ọsa ghọtara m ya an adult bi wepụtara obi ya make it out time strategize ya no nwere ihe ọ na-alụ. Hello? Kekime, good evening. Good evening, oh, name Kekime. Oh, first time caller, no. Daalụ so, oh, daalụ ka isi esizie no, ka ha fe a passive listener. Chidima no Odenigbo life. Oh, no. Ganiru. You maybe okay, chọọ ịbịa fụ m echi n'ọfịs. KBB. Hello. KBB. Ịma ebe ESDS dị. Just this is ebe anyị jụọ ese. Ị ga-abịakwa between ya bịa nwebe before 12 echi. Between 8 a.m. and 12. Okay, man, I'm gonna have for me next week. We'll have a weekday, oh? Okay, thank you. Oh, Dalo, oh, Dalo. Bye. Ọ bụrụ na ọ bụrụ maka gị, ma ha na ebe a. That's the truth.
You notice if there are a lot of innocent people na-agabiga ihe ha ekwesịrị. So ihe are just my little way of contribute to the community, to the society. The little way. Don't worry, I can get international. I know live, Keta. I know live na YouTube. It means that no one negi no somewhere. Book on one name and on one nine and all ya what if I na asu. What I say asu. Share the link. You share the link. Kana wata ife na-eme otu ha ga-esi na navigate this life. Maka this life, hey, what is it called? Can John? Ife na-emekwa anọ imago because na that time it's still be my society, right? So kita ntinyere the too much. So this is a means of ikobia. I don't possible na aga akwụsị ihe ọjọọ totally. Mana ọ bụrụ na o reduce ya to 40%, ọ ga-adị great, ọ ga-adị mma. I'm telling you, ọ ga-adị mma. When in a video of the schoolboy ejima mpia duna na nwanne ya nwoke eje exam hall ha ebe ha na-enene WAEC o mee na ọrụ na-Edo steeti n'ime moto nwa mmadụ nọkwa n'ime moto mpia na ndị polisi na-anụ ọgụ enwere any business. Aghọtara m ihe mere ndị polisi ji agbapụ egbe on civilians. Ya kwa another ihe ọjọọ gbagbuo nwa mmadụ. I can't go a police or an echo ga. The video, finally, I from the video today. Koga. Oh, Hancho, Fokwa, Hane, Kumakia. But thank God, those state governments that gave me something about it. So, Chineke na me better. But onye wala ungo. Yes, talking about tradition, yeah. So, the Anambra State, Oka, name Moka tomorrow. Oh. And me that thing enjoy mbobodo dị mma before imago sizie n'aka wee pụba and me tradition enjoy well. So echi bụ their final day Moka. So ọ bụ na aba Anambra State today, especially ọ bụ na ị na-aga somewhere around Oka South, Oka North, ka dị careful because obodo ga-adịbu imago obodo ga-edeli ji tomorrow. Normally also on the schedule mana mama ha ji move ya to Saturday. So but Soludo is trying. Soludo na-arụ ọrụ. Hello. Kekime. Nyere aka. Okay. Family, right? All right. Dalo. All right, Dalo. So, I'm one problem with inyelu ndị mmadụ open note ka inyelu ofu onye aka ndị mmadụ nwere ike abuse ya yọta. So ọ bụrụ dị maka nke nwanyị o nwego a lot of other people na-akpọ but ịmago ihe a bụ radio station, we are here to impact but mama ka m ga-esi mia just like he suggested maybe na nyanwachu inyelu gị aka na-ewepụta nọmba gị njisi ike. Delay is dangerous through. So maybe nọmba gị
Okay, so just see keep mom kita keep mom can confirm more number gibiko. Just keep mom can confirm more your number again before I get more wrong number. All right, 0706048585 my mom na 0915-570-8347. Kedu ife mmadụ ga-eme ka anyị nwee ike kọọ this whole poisoning thing nke wepụahazi kịta bụ nke ọfịs ịpoizin mmadụ n'ọfịs maka na onye a bịara ọrụ oyibo maka na onye a bịara ịhọsụ maka na onye a just nọ leave home ka o nwee ike feed herself and her family just out of jealousy anya ofu mmadụ ibia like that. Hello. Okay, good evening. I confirm go me adalu. Okay, isi ba afa gị? Gifts. Asata ya chere si n'isi agba anyị abịa. Okay. Ngwa gaa n'iru gift no. Ịkpọbube m before. Okay, daalụ so, daalụ. Incredible. But according to Igbo now, everything children had the office because of another person. And ekwu achugoni ya since. Yes. But anyway, onye go na bata mkpụrụ bịa ngwa ọdịrọ mma. Amen. And the supposed to go onye ọzọ dị ọdịrọ mma. And tin aza. Mom and my mom, I ain't trying to do that program. And my mom was in the area and hey, yeah. But it's unfortunate. No. When? Chai. That's why. Chetia. I'm so sorry. Ndo. Aha one ka ọ dị? Aha one ka Chai. So sorry. May her soul rest in peace. Chai. So sorry. Dalu o. Hey. Dalu o. Oh. Bye. Chai. So sorry for your loss. 0706048585 sometimes no one like this we could say me cham naru. Hello. Good evening. Keki me ka fa kina ebisi akpom eze nwata Chai. Okay. Oh, yeah.
eziokwu daalụ sọ daalụ na anyị ga-adịkwa careful o anyị ga-adịkwa very very careful ma ndị na-eli n'ụlọ like whether na-enye ga-enye n'ọfịs o iyobitela ayobite ọ na ijele outside because you man trust onye ahụ nwekwa ike ije ịmago n'ọfụ ebe na ebe a ka ị na-eli nri stadium nwekwa ike ọ chọrọ ụfọ obere ego because onye dịgo out to kill you ọ dị ready imake sure that in fact ọ nwetara gị through poison o nwere ike ịkpọ ndị ga-egbu gị egbu sef nwere ike izi that kind of people o nwere ike izi onye ga-egbu gị so ị ga-adị very careful ị ga-adị very careful hello Kekwan ka afa gị na ya ka ime o si ben nnọọ gaa n'iru daalụ daalụ Oma like it. Dalo.
Dalo so. Oh, Dalo. Truly, honestly, I need a vote Odenigbo. And I say, sorry for your loss because Chidobigaka. Awata ọ na-ahụhụ n'ọnụ ọnwụ like this. The first thing na-awụta m n'obi bụ memories gị na onye a create go. Memories gị na onye a create gị ya anọkọta ị na-asị hi so na onye a nọọzi ọ bụ na ọ na ya but as well. Hello, good evening, keke ime ka afa gị na ebe isi akpọ m. Ewo, first time caller m kekwan. Welcome to the family. Ka afa gị na ebe isi akpọ anyị. Chinenye nwa from Independence Layout no. Ihe ọ bụ. I am speaking from experience. Okay. Number one, they've been to perform like one man show. No matter irrespective of my age, like they've been to like one man show. No net and you now watch my back. In my yard, I'll be inside. Just because they might portray glass. I don't want to for when I go on inside and I'm for an house. I've seen a neighbor on answer you there. Of course, I can see the apple kids in my house, now fries and my house. And also, it's a big estate. You get it? Yes. But this is the person, this is not the person who operates of good morning, man. You can never be the which are person good morning, man. Good morning. But notice, I know who she is. And I know the kind of heart always me and my family. You get it? Then another one again, and it's the law was over my house. You get it? Already until my GP tank. Nanya. My neighbor, this is a girl of 19 years, a big girl with a big boss. No, who's doing one and never? Same block. What are you doing? What's the matter? What is the problem? I am going to get into free. Said you are to free and not the room at all. But the second thing, what's the more? Only the more the apple they put on that. More general was. How would you steal some word out of the money? I said, my speaker said, stay there and call them. Never. What the will sort to what down. You know what I saw? Or what she? Now, so thank you. No, why are you time to get it up? It's your off. This is Jesus. This is not one of my emotional was I'm good. What is
never see her in the canteen ever evening with others. What she really, who would have put it put her in? But by any way, what do you? They are no about and feel here. By any way, get back to her seat. What did you do here? Why is this one doing this? Because I can't get off from Bama. Maybe I will observe that no face like you. You have opened your free and Anyi. But you can eat a butcher. You are a gentleman in Anna. Of what people think or discuss about you. Now you are not. You just say, oh, wow. So what did I do? Because of that, Mara, you bring the for your body, man, only to Dalo so. Dalo. Who na phone no. We for a while. It is sensitive, Macau. It is very, very sensitivity. Onye hapụrụ ya iche. We for mo nwoke mo nwanyị. Onye hapụrụ ya iche. It is sensitive, Amaka. Because ọ bụ na ịtọ ha anya naanị. Because onye nke anyị ji maka ya wee bịa today. Ọ bụ na ọ tọrọ anya naanị. I want that this girl no to whether it's something is either a body language, yeah, facial expression, yeah, or even the way she talks sometimes. Like this woman, Nobuna, Mba, Nebiasia, or their consent. How be a doing? Obuno just no che no ajuju corner, or more than time for that thing. It confirms the self. No, didn't say. Obuno we are not just ajuju. Ihe na-ebe karị na-ebe. Ndị mmadụ dị mean. I don't mepe WhatsApp status. Na-afụ ndị mmadụ asị gị today I'm wicked. Today I've turned wicked. I wonder. Anya na-asị gị because of your omume mmadụ may get desire evil or just the vigilance for your own good, for your own life. You need to ipe evil with evil. Just to anya sagi, be careful. Can the mother happy jiggy? Maybe you saw him or cut all your life short. Hello? 0706-048-5853. Hello? Hello? Cake email. Good evening. Okay, Kafagi. Oh, Miss Oman, no. Oh, first time caller. Welcome to the family. Please send a message, Kita. All right, no wala. Okay. All right, 0706-048-5853. Hello. Hello. Good evening, Kekwan. Ndị oyi, ka afọ gị na-ebe isi akpọ m? Choma Esther, no.
Hmm. Hmm. At all. Hmm. Hmm. Dalo. Dalo so. Dalo. Yes, solutions cancho. You need the solutions. Solutions. Because ejikwa m onwe m amasị, you understand? Eji m onwe because ama m ebu nni na flax. In fact, the very first time m bu nni na flax, I bought it for myself. All for onye ọzọ, and arụ adịrị ya, so afọsụ m onwe m. So ọ na-adị mma ma mụ nwa sef ana m amụtakwu something. Ana m amụta something from all these things. Because ike nkwụcha abụrụ ụjọ. Ike nkwụcha at all ọ bụrụ ụjọ. N'i na-ajụ ese abụrụ na ị na-efu ụzọ. So the very important, bikonu ma gịwa na-eche ihe ọjọọ, ma gịwa obi gị dị ọcha, ị maghị onye na-echeli gị ihe ọjọọ, inwe ike iche na onye a bụ sọsọ anya nkịtị ka ọ na-ene gị. Ịma mma na anya bụ anya nwee ihe si ya. You gotta be careful. First of all, you go to sensitive, you go to vigilant. Make you go to sure that na ebe ị nọ, na ị na-amụ ife na-aga ebe ahụ. Mara the kind of persons ị na-elu nso, especially ndị na-ana ihe etinye n'ọnụ, ma ndị na-edu eje eli ihe ị na-eri. Kọsa anụkwụ m na a na-etinye chiema na mbọ. Oyiga the girl ọ bụ na nwaanyị o fix mbọ toro ogologo ya ma na-akpa igi ya something there. Ihe ọ ga-eme ọ ya fio ọ banye na nni. So you gotta be very, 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 extremely careful. All the very important. Hello. Okay, Kime. Bomb na 0706048583. My bomb na 0915-570-8347. Hello. Hello? Huh? Oh, grandma, no. Oh, Dalo. Dalo so. Ama m ihe a ga-eme ya bụ ofu anya, iche m na asị na ọ baala gị. Ọ baala onye ọzọ, especially ọ bụ na onye a dị close to you. And the more people are progressing and succeeding,
obodo a na-adị mma, economy a na-agbagote ọkụ ya. At least if na onye ị ga na-ana n'ọje 2000, ịnọ na inwe ha 2000, ịnọ na onye nke ị ga-ayọ ayọ igbufuzie ya egbufu. Onye ka ụbịam poverty ga-eji wee mee anyị n'obodo a. Ọkwa anyị ndị ụwa poverty ga-emecha because gị nwe na onwe gị ị na-afụ your future dịchara gị bright na mụ na gị ma na ịma na chọ gị adịrọ bright n'anya gị, then ifuzi onye nke ya dị bright dị mzie ya. Onye nọ gị nso ọ ga-abịa isi ya, nne biko chọọnụ m urgent 2k ma ọ chọọnụ m urgent 5k, ọkanye gị ije gbufuzi ọnya ka o ji ma gị nwa ma ogbugbu igbu ma onye igburu egbu ma gị nwa na onwe gị ma future gị everything i destroy go your life and the person's life and the life of ndị nne ya plus life ndị na around you because this girl na-anaghọ free. This girl na-anaghọ free ejide ya. So imagine what the family is going through. And I keep saying it, say ị na-eme something na-ene anya ndị love gị. Adịna selfish, I dị so greedy that onwe anyị ka anyị na-asọsọ onwe anyị ka anyị na-achọ. Nwere ihe ọwasa nwere ihe gbasara gị wite ndị mmụọ gị ma ụmụ nwanne gị ndị nke na-asị gị everyday at least in a week as mmadụ onwe onye na-abịa ahụ gị ma na onye na-remind gị that you have somebody. Unu adịghị eche dị maka ndị a, so onwe gị ka ịma, so it no concern you. Ichezozia that na ị nwere ike ime ihe ma nna free because ijighọ the future n'aka. You cannot see what is happening. Ihe ga-eme n'iru ịmahọ ịdị afịa. Ihe ga-eme n'iru ịdị afịa. So i destroy future gị, i destroy ya future onye nke igburu egbu, then it destroys and other members of your family and the family onye nke ọzọ. Ndị a niile ka igbucha nnọọ agam n'iru ha. Na-ekenekwa unu. I salute. Hello? That is my number. Okay. Ọkwago abịa esi na-ịchọ ịfụ m. Onye ahụ kpọrọ m sị na mbụ first time caller, onye se confirm nọmba m wee na-anụ ga-akpọpụta ya nọmba m ka ọ bụ. Ya ka na-ekwu, go abịa esi na-ịchọ ịfụ m echi. Alright, daalụ sọ nsogbu adịrọ. My dear, adị m akpọpụtakwa nọmba gị, ọ dị ka ịchọ ka akpọgbuo gị akpọgbuo. 07060485853. Hello. Biko rule number 1, ịchọ ịkpọ m ebe a, make sure that na ịgbatịnata redio gị, ọ dị very important. Biko gbatịnata redio gị 07060485853. Of course, ọ bụ na ịgbatịnatara redio gị, trust me, m ga-agbanyụ gị. Ọ dị important na ịma. Hello. Thank you, me. Ka afọ gị na-ebe isi. Ka onye bụkwa acha, ka onye bi ya nụ. Imi niye. Ewo. No. Nwada Zion, no. Daalụ. I'm telling you. Ka awọ ji.
Dalo, so. All right, and of course, now my last caller for today. I don't know about you, but ọ bụrụ na ege m ntị mụ ọba ntị Chinazụ unu na-anụrụ m okwu ichete that na tomorrow dị ime na onwere onye ma echi. O nwere some certain things. In fact, all bad things anyị na-eme anyị ga-akwụsị ya. Because like this now, otu anọ now, mụa like this, abụ mmiri ewu ilo. I don't like stress. I don't stress mmadụ. And secondly, mmaghị echenwe echiche ihe ọjọọ ime mmadụ because ịmaghị onye ga-enyere gị aka echi. Mgbuche ọkwa onye ịma ka ị na-egbu onye ịma kwesịrị inyere gị aka na exactly onye ịma bụ ife ga-eme gị ịwa, right? So you choose the one you want to, because this life will ekwuchakwa ịhọrọ okwu nke ị chọrọ ime ka ị ga-eme at the end of the day. So ebe a nọ na ncheta na onye ya enyere m aka bụ onye nọ m n'akụ ma na-eche echiche iwefu ndị ya, because ebe a nọ a na-agụ na achọrọ m ịgbata ana by December. So imagine m nwe igbufu onye ka ihe help m in October ma onye ga-enye my destiny helper. So certain things ọ ga-awa na-eme like that kwesịrị icheki aka ndị na aka ekpe. This life is simple, but unfortunately anyị nwa na-eji aka ya complicate for ourselves. Mana ebe aka m ga-abịa na njedebe si unu daalụ kunso nọnyelụ m, daalụ na ọ dịrị easy with me contribute to, and I wish that na ọ bụ na ibu nri na-afịa gị buru nri, ọ bụ na ị ga-emenwu fast sis, my dear sisters and brothers, buru ọnụ ga-abụ iruo ikwu akpịrị gị nga ọ na-enye gị ihe, especially n'ọfịs ebe ịma that na enwe issues. Biko stay away from trouble ka ị hafụ ibu ozu a ga-ebu bunarụ ndị bụ unu, which is not supposed to be. So now daalụ kechi na-eburu ụbọchị ọzọ mụ unu ga-anọ na Volt 104.3 FM, and onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ naanị agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na nnukwu oriri ama ebune ji ibi ụgwọ deme aga n'ebe ọbụla ma anachita azụ the news. Then after that anyị ga-enwe comfort zone. Ndewo. Young people